Igbo Igbo na-ekele m gị ke n'ife na-emere gị ife Fada Peter nwanne m n'ọya adịle gị mma ịmana ife omee n'ụwa ka eji ama ya dike na nke imere dị anyị mma gị mere ya gawa ndị Igbo be anyị na nke anyị mere ka anyị ji ejenu maka na ife kwuru ka anyị na-eme ife anyị na-eme n'ụwa ka eji ama na anyị na-asịrị oji ọfọ jide ọfọ maka na ọfọ ga-edu gị mana ife onye nwere n'ụwa ka eji amanụ ya sịrị gị jebe ya gaba Fada Peter na ọya adịle gị mma nke imere emede anyị mma ọkwa na ogbu ọja na-ekene gị ogbu ọja dị ike ntị ekene m ukwu kene onye nta nke onye chiri ya zero ekele m nze kene ọzọ kene dike kene dị mkpa ka nna ekene ogbenye ka nna ekene agbenu ekene dịrị onye ọbụla Igbo bụ Igbo na-ege m ntị ọmụwa bụ Vitus ogbu ọja nke izizi na Nsụka ogbu ọja nke izizi kalịsịa na UNN ọkwa n'ife anyị nwere ka anyị ji eme ọnụ onweghị ihe ọzọ mana ndị Igbo be anyị o nwere ofu ihe nsiri ka nkọtụrụ unu tata ofu ka o si adị maka na ha sị na omenala dị mma ma emee ya ka ọ dị mma mana omenala hapụ omenala bụrụ arụrụ ana ịma na ọ ya adịghị mma ana m ekene onye Igbo na-ege m ntị na-asị gị gee ntị nke ọma maka na ihe amụta ezigbo ife asị gị na ọja ka m ga-akọwa maka ya maka na ọja bụ otu ihe omenala Igbo nwere ọja abụrọ naanị nkọrọ egwu mana ọja nwere ihe ọ na-apụta n'omenala Igbo ọja nwere oke ife eji mmadụ ya n'omenala Igbo nke mbụ ọ bụ ihe ndị oyibo kpọrọ a symbol of announcement ya bụ na ọja ka eji ekwu okwu banyere ife na-eje ime asị gị jee wee ajọ gị jee gwa ndị obodo na ife na-eme ọ bụ na oke mmụọ na-apụta n'ọgbọ ọja ga-ebenu ọ bụ na oke dike na-abata n'ọgbọ dịka igwe ka igwe ọja ga-ebe ọ bụ na oke mmadụ dịka Fada Peter ọ pụta n'ọgbọ a ga-egburu ya ọja maka na ọ bụ oke mmadụ ife onye na-eme n'ụwa ka eji ama ya sị ya dịrị ya ka o si edeli ya kelere gị kele nke i mere eme sị gị na gị mere ya gaba na ọ ya adịla anyị mma ya ndị Igbo be anyị uru ọja na-aba n'ala Igbo abụrụ naanị na a ji akpọ okolo egwu mana ọja bụ otu ihe ndị Igbo nwere tọgbulu onwe ya nke bụ na oge ụfọdụ ọ dị ka asị gị na-echefugo ọja mana kịta ọja nachiatago azụ maka na ọ bụ ihe na-enye obi ụtọ ọja ọ bụrụ na igwe amara ama n'obodo igwe mara eme ọfụma igwe mara ihe igwe bụ nwe onye ọja nọ ya n'akụkụ ịma na igwe ahụ ga-adị ogologo ndụ maka ọ bụrụ na isi igwe eju ọja bata n'ọgbọ isi ya ekuluo ọ bụrụ na isi igwe eju onye ọja belie ọja isi ya adị mma ọkwanụ ka esi eme ya ka o si adị ndị be anyị ka anyị gbukwa ọja ka efu ka o si adị ndewonu.